si ya nne m ego gị nsogbu adịrọ biko gbaarụ m bịa ka ikwu okwu a asị nwaanyị na nwaanyị ọ bịa ka ikwu okwu asị nne na nne ịghọta okay people are na-asị una na-epiti abada let me just touch this place for you guys una na-epiti abada ọkwa ịma na abada was once a person jee na ndụ m ọkwa ịma na abada was once a person jee tụọ m n'obi alụsị you are after my life ịbaba n'ime ndụ m wait ije wait chelu ị ka na-blame chelu okay okay anapụghị okwu n'ọnụ dịka ya ekwu anapụghị okwu n'ọnụ. Ijele, can I say something? Promise. Okay, go on. So, first of all, Bokili, well, this is really not even about you and her. It's not personal. We are going to talk about the case that took her to wherever she is now. And I understand you being emotional, Ijele, but at this point, you really have to drop it. Talking about, oh, you can use your page and solicit for her so people can... It doesn't work that way. People love you. They might not want to do it for her. Let me ask. Let me land. They might not want to do it for her. Should we abandon Abada? Ijele, come meet here now. I want to go. I'm going to somewhere. Allow me to reach there. Now, maybe the Roku arrest Abada. Where do you think he was going to? And mind you, I may go this person arrest. As somebody Jobo, you have properties, you have car, you have house. Sell them off and pay. But she's saying she don't have money, meaning she don't have any means of paying and she don't want to pay. So prison is the right place. I understand you saying no more marker and all of that. She don't think about it the way you think about it. I understand you being a good person, but at this point, there is where you draw a line. Let it be. And the law will not look at your emotion. It don't work that way. So I feel like you should just leave it alone. Ijele biko Moderator, I am moved to burn everybody now say exactly. Move to be hancha. Move to be hancha. Ijele biko eweniwe owe ye nchọrọ ịjụta gị. Owe ye nchọrọ ịjụ gị ịma na gụwa bụkwa somebody ịma na owe mgbe m bịara gwa people na Ijele na life na abọọsị na ebe ma blọk unu niile mechie grupu a unu niile bata ebe a mutu emife niile na ebe a na ịdị nọsens oruo blọk I tell you now. Ije ịma na owe mgbe m gwa people ịma na owe mgbe m gwa ndị mmadụ si ya na mụ na ije anyị nwegokwa problem mana ihe na-eche na otu obi Ijele dị abụrụ ka ọ dị na Ijele was a once somebody mfo nwere obi ebele nke bụ eziokwu ka m na-agwa unu atụ mmekwu ihe mekwulọ ọ bụ somebody nwere obi ebele mana ọ dara ike ka mmadụ taa ya mmadụ taa gị ọ na-afụ gị ofu Ijele asị mmadụ taa gị ọ na-afụ gị ofu mmadụ ịnọ ihe ona akịta mmadụ abịa na-ata gị without no reason ọ bụ bụrụ onye ị chọrọ inyere aka o ruzie tumolo onye ị na-enyere aka esizie n'azụ na-ata gị ọ ga-ewute gị ịbụ somebody ọ ga-abụ eme ihe ọ na-ewute gị oke unu a na-asị si mere Ijele si mere Abada ebele what of the woman jezikwa anụ jebolo loan from US ke una na-epitikwa that woman una mụkwana that woman were nwa okay that people obiri that loan jezikwa na ịbịa n'ihe ego a ke ihe that woman ga-agwa ndị US because ikwu aka nye ikwu aka ekpe onye Abada na-atọ na aka emeela ebele ka ahapụgodi ya unu ama ihe the woman na-aga uti ndị US obiri ego ka ọ maka na the woman abụrụ onye na-ekwu okwu nna o wee ebe ntọkụ nna aghọta ebe anyị na-aga unchekwa n'iwu unche iwu saịda unu eche azụ
Chele, wait, nne, I'm coming. Aghọta m ebe ijele na-ekwu. Gent, aghọta m ebe ijele na-ekwu. By na obi ebele abada bịazi bịa na-emeri ya. Ọkụrịkpọ chelu genti. Ọkụrịkpọ chelu. Ịma na-ebi na-esi ya. Ijele a na-ekwe, ọ na-ekwe ka m kwụsị okwu onye na-abụ ma. Ijele aghọta m ebe na-aga na aghọta. Okay. Ngwa don't worry, ya kwuo, don't worry. Now, iwe ihe o mee gị ka ị bịaziri ya. Ijele, ihe na-achọ biko ime otu ndụ gị esi nwee dị gị, ọ dị gị na chi gị na chukwu mma ma enye. That is my stand. Ihe ọ bụla ya dị obi gị mma ya gị ime enye gị ralụ ụlọ ọfụma, do it. I'm not a fan of Abadao, but ihe ọ bụla ifi na ọ ga-adị gị mma ma enye. We are all human beings. Ọ bụla because of and the other thing is that na-emelu amara m obinyeri edie ga-ebinyeri ka ọ dachiri adachi Ijele biko unu ewukwa n'iwe o obinyeri enye ebinye ka ọ dachiri anya adachi ọ gbanyere mbibi just that na pride is wee gbuo Abada pride and mgbe na-agbatara ya asaga pride sokwu wee gbuo ya Okay, Ijele ọkwela ndigokwa ebe a na-ekwu okwu ofu pride a na-ekwu. Anyị niile amalụgoro ya nwụzi awọ anyị niile ma na onye ọbụkazi nke ọgbakazi anyị niile ma na Ijele nwaanyị Ijele butuo. Ijele very soft heart. Very soft heart. Ijele gee ntị o nwere ihe nchọ ịgwa gị. Ijele ihe nchọ ịgwa gị bụ ama m all the thoughts now run through your mind. Your mind is running wild with imagination. First as a mother, right? First is as a mother. I'm that one. But then you need to put your emotions in check. Number one, Chetena ndị mmadụ likere gị first of all bidogodu n'onwe gị Ijele sometimes you need to be selfish in this life if not you will not achieve anything no people likere gị personally Ijele because of justice I know ịma ihe na-ewe m iwe okay ihe na-ewe m iwe bụ na otu ndị mmadụ sizi aga this matter ha na-eto ọdụzie ka ọ bụ buri onwe ebe a na-emewu mmadụ emere because life uche nwa ọchịchị awọchicha m life ahụ si mba na onweghị mmadụ ya gwa m ya nwere ike ịgwa m ka ọ kọnfuzi that woman a na-akpọ ego debere ọnụ ahụ kwuo si no until na ya dị oke bụ na Abada no ha ọ ga-ekwu mgbe Abada ga-eji wee nne m nwa bikos ị mara mgbe a na-ekwu ihe a fansi Abada emechara ya bikos ha nwasokwu wee burukwu Abada bukpukwu oyi ime bikos ị mara ọ bụ na ọ kwadize m soso a na-ekwu okwu ya soso siri ọ bụrụ na o gbuo Abada na ọ ga-anakpụbu ya soso siri ọ bụrụ na o jiri aka wee gbuo Abada ọ bụrụ na o jiri agwa ọjọọ ya wee gbuo Abada na ọ ga-anakpụ n'ime soso ọ bụrụ na ọ na soso gbagoro n'elu peji data onye oshi ahụ enwere ike banye na Abada ka ya nọkwa ebe ọ nọ because last week mkpọ Playwill njụrụ ya how far Playwill si na ọ bụ na ịmagonu ka o sikwa eme o ebere ifukwa m na ọnwụ mind dey Playwill ka eburu Abada correct I agree with you 100 ọbụla oge ntị ọbụla ife Playwill chọọ na chi na-emere m ege ntị ana m aja chọrọ ka anyị marụ ọwụ ndị a blọd bụ Abada gekwa ntị o ka anyị mara ihe ndị a bụrụ ihe ndị a blọd ji wee buru Abada ka anyị mara ihe Abada mere ndị a blọd dị iche ọ bụrụ nke a hapụ ya bịa kwuo sị ekwu ihe Abada mere ha anyị ekwu ihe Abada mere ha ọ nkụzi ọ na-akụzi mana
abada na-akụzi nkụzi maka nwaanyị ndị outside dị akwa na-erekwa esi respect their husband something like that which ọ gbasahọrọ m. Nke ahụ abụrụ your fight. Yes, I believe no one about their anger. But I have to say fight here on their own. Why would they drag me in the picture? I used to say a widow. Not knowing. You are right. Okay. The under umbrella of Chinemelo. The under umbrella of Chinemelo. So wait, please. So Kokucha. Now, I better use to say Chinemelo as a widow. We will put in. Great bar next. Even that guy in allow him off here this morning up no. Yesterday night no. But I'm not scared of one mana. I'm a cocoa ban a woman. Yeah, if you like any one of or your banker, one a take remain. I'm on no quaggy make up. We put up a priest. This is why what you would move. One of Badabagonga. I'm not going to be sell with Abada, and I know how Abada forms. I'm a Abada, you know, Abada was going to be sell. Emmanuel, you know, the good are me here now. Emmanuel, not the possible Abada, she will be a prisoner. But Okumu Okonyala, but I won't open. Women don't live Obi Ecoropia. BP Ecoropia because Guna Badaba Burunga. I want to go to Badabanga, a hotel Mua Bijin. I'm a beefem for Nangamona Badaba. Come the Abadan even couple. Abadan Apuap, so no Basel, with the Goali Egua, Egua Nagobo. I go make with attention and I go not to watch. Imagine not say we know they I don't know about prison kita or we keep a film maybe no we keep Ucheba 1 month, 2 months, 3 months or we keep Ecolopia. Mark my word. Abada might not survive. Na prison now. Abada might not survive. Abada might not survive. Na that prison now. Ọmọdé niile gbere strong man heart iwe. Mụ na-agbago okwu a sị na onye yi isi ugbo ebe ọ na-afụ ụfụ. I'm not pleading for her. I'm coming and begging no na ego. You understand me? But Abada might not be na agwa gị. No, mụ na Abada ba sell na Abuja. Okay. Kedu ihe bụ the interest Chokomilo? And the ego. Hold zero poor. Hold zero poor. No, I gave you. Are you now? Yes. No, I gave. I should come not to estimate dear. No, watch. I have your nappy. Oh, my efforts. I'm money vegetarian. Please, you know. What I want to find out. I 220 million. Let's say almost 55. Yeah, 2 or 4 5. Or what I thought it was 15. Gente. Because I know that Ghana Pokua it will me from because this is not our agreement. Although they take me on our way, they stop giving me information. At his spot, was even my father. Go sing. A mom no could room the court. Papa Joe, I said, I am going to about probably no bum some. Now I had a conclude. I will remember that they made case in the work was not after on Monday. Then I pretend you went with one after on that day. That was yesterday. That was the information motive from Playing that not happened. Now I used to na case hadre na kanono na ya government ko gesu elo all my hope will be say na that na magono kwa ligo nke nya we importance but all the too bad the power for Abada like the money kill is 10 million out of ego ni noji
They could do one as okay. For 5 billion. Yes, then a divide area could get sharp here. Almost within space of 6 months or 1 year. She will not default. No, but actually, my court when you get, I don't mention maybe my court when you get, I got away from you. I got like motive. Court can decide. But I cannot decide on how to pay the money. Since they have not or in the court. Of course, because they can't sue. In my case, open a play will, open a Chinemelu chalk capacity to law. The case between Chinemelu and the Chinemelu no see police. Open a police play with na Omanga government also swallow back. Oh, give my guy see police. Okay, I come to law. Once Yama agree, police go agree. Oh, Yama can go to agree before any other person. Police say so they make it. So it doesn't work that way. Sorry, it does not work that way. I'm into the system. Now, what did My dad. System. Yes, and out of court settlement. Mama, the victim proceeding remorseful. So get on and out of court settlement. I get reach that settlement outside of the court. Then Chinemere will decide to withdraw. Mana the thing open aga put that money. Jere, nwanyị a ga-ejekwa nga na US o. Ah God. Bịa ntị ka m gwa unu ihe. Efu na Chinemere m nọ na. Chinemere m pụta echi na. Ma ọ bụkwa nọ because nke a ijele na-ekwuzi na ndị asị nọ mgbe ha ji wee decide ya ka abada ya ejizi wee pụta. Amazịkwa m ka o wezi ihe ọzọ eji wee jide the woman ka ọ maka ego anyị ncha niile na-ekwu okwu ya. Gekwanụ ntị asọpọtụrụ ọkpa m nke ahụ ma sọpọtụ ihe ọjọọ mana na-egekwanụ ntị many people say teaching abada banye under umbrella Chinemelu when I look at abada. So wait. Akwọ this widow where any egia okwu enti ya. Onye Okiri kpọchere. O nwere ihe a na-akpọ chain reaction. Oh yeah, we here name now. Once people na-eweta more petition upon petition na this case, the matter gana agbati ijele. Ihe nchọ ịgwa gị bụ ijele. You have done your bid. Learn how to stop at this boundary. Onye ọbụla ma ọgụ ịlụ na ebe ịlụ debe ya. Your fans will get 100. Stop at this boundary. We could go down. Don't tell me that. Bring me down. Ijele. Ijele ngwa chee ka nkọwa gị chenu ka nkọwara gị ngwa ka m rephrase ya ka mma mee ka ghọta ihe m okwu ọjọọ actually I had to stop at this boundary. If na you also let me rephrase. What ihe nnekwu because in a feeling ama m na-efili ka m hapụ isi na ama m na-efili guilty, you know, in your mind now about all of these things, which is in order. Or emotion ka na-akpọ ya, and in where your reasons. One, you're a mother, right? Ama m niile dube m anya now chete na ụmụ aka abada nọ iche ọ na-ewute gị. It is in order. Ihe a emotion ka na-akpọ ya is in order, is normal. So ihe nnekwu ihe boundary m nnekwu asụrụ m gị ihe m nnekwu asị m gị fight with a just my only. Why do you capitalize on only emotional? Ọrụ na amụrụ ihe ndị Chukwu ha kwuru no ha ga-ekwu mgbe ọ ga-eji wee pụta. Adị law ijele ka ihe so ka m gwa gị ihe geenụ ntị. Let me play
Yeah, no. Ijele, take for anything. Ijele, hold yourself, Biko. Because that woman was vibrating for more than 1 hour. Ijele, calm down. I was watching, and I was recording. It's okay. I was watching, Ijele, man, no way he was on to now, eh? Amamo iga awata him, but let me still say it, eh? Let's assume that this case I brought to social media. It created the awareness. Let's assume it didn't come to social media and you started creating an awareness. If Playwheels had taken this matter to court, this same thing will still be happening. It is the same thing. Ihe na-ekwu njekwu ihe a ka iwepụ obi gị ka ị hapụ ị na-efili guilty too much. O nwere ihe i mere, nwebe ihe ọjọọ i mere ma chakọpọm. At the end of the day, they will still put it on the jealous man. They can't put it. So your fans are here. What do you mean by the voice of this woman called Ego. Why I said a lot. This woman said a lot. The anger Manya displayed in this matter shows that me haven't that blood. Because of preaching on a preach. My misunderstanding wrong with Jocomilo. Or when I said no HIV. You cannot tell her what to do. Yeah. She is not enough to decide what she wants to do. She's an adult. HIV, right? Chocomilo, don't forget that now. Before Abada let go because every case about that your page. The same way, executing my case by your page, it didn't call me to ask what happened. The next thing you did was to start insulting me, telling me Nick and Nancy. That was the same way. On the page, they are your kwamba around that time. Yes, I know, Cheluno. Because yes, I go. I'm my exit and I'm you get? We all are forgiven. So if I can be able to forgive him, Korea, we are about that marriage. So I want to go now. No, I'm there abroad. He and the queen are not here. All place. My young will open one. Why, Oma? Oh, ain't she? Why? Oh, for instance, Imalonye Kali to local kita. All that play wheels, Kali to local. See, you what has the yen and meno. Nah, that is why he doesn't understand. Maturu play with Zoku. Magana play with I don't know you will never know one. Or sing that case here. Monape and down. Oh, of course, you can know you might be whoever. Oh, you might be whoever. Yeah, no, I'm probably Yana. Age of my you play with him. Come inside age or more. I never mentioned play with his lessons. Oh, no, Jerome, Juju comes a fire. Oh, no, Sukamo, you don't really mind. I know me, I'm not either spill. Now you're my shop is still like a mother 1.6 Nelegi. I'll put it hand and then I told him. I have a window to have that house of course, but how I do for you. You know, now what I'm saying is that because I know I didn't know. One of my fans, so he will. That vitamin C, what yesterday, she gave me 100,000. I am a praise you. Every day, you won't hear him. Chineke, what a go on your palm. In your family, you guy cooking azo. Chim. No shaking. Jerome, you can 15 years. I want to be 50. They can be. Is that power? If you want to book when I see Mumichi or Muchel Kijel, I'm making on that I knew on So, mommy, sorry. So what I'm saying is that, Abade Metal, or Metal Home Abuja, Abada Melano, Abada met to everybody.
But Coronia Giabada. Even if I have him, I will look at wife. Yeah, as the chocolate can. I want to talk and now, more BJ now, Joe. Kamalu in the web. Oh, no, why you do Guabada? I want to know why you would do Guabada. I got to wake up at Kabara is your Kuzugo was on your basal. Always then I wake up to a poteba. Western defense, Yabia would take mother 400 and never be a 100,000. Otobuness were Chile. Had I talk about a page, how a warm, same Bogota never come with a view. Mamma Kabia. Onobuness is a good with your basal. Yota, because Jesus was on your basal. Eben and double you boasted. No, ego, ndo bere bosa wina woni we. Eba na ego na chokomi ojo na we kuo. No have Abada. I have the voice notes. I have the video. No have buzi Abada. No mgbe ha ji kwuzie na Abada ya apụta ka Abada ga-eji wee pụtazi. Nwanne m, onka m ji ntem no kunu jokun twist elu m. Onke m ji ntem wee no kunu bia kunu twist ye. Ana m ajụ. Onke m ekwu na ntemo njikọ voice record ya ebe a nọ mgbe Abada nọ mgbe ha nwa ji wee chọọ ka Abada pụta ka Abada ga-eji wee pụta n'ọha bụ Abada ọ sị women of France, women of US women abroad, Brazil, Keneko. She was mentioning all, many countries in abroad. No, I need to go no, they go. I can't they go. Can't you go? No, their money. Can't you convince them? No, Abada Aji work. Na Abada get you a pota or get you a pota. Yem Jim to know. Ambia, na the video. Na the picture. Na the picture Abada. Na the picture die. Na die de kan keta. Na die de ko. Na die bu HIV. Na die no na timpu. No ko wa ya na na. No ko wa ya na. She said a lot. Last. We are kucha wesi. Choko na play we be ba ko yo kuro say na mu na feel that because so I was left alone. I want to jibam ya keta ne ya heme. We ya wona we mjime man apogi on power freda. But I no call because again that we say kunu si again make case ya. They lose appetite. Near was that matter. But if you no longer take a comilo, tata, come no where you could ask. It don't need Abada. Or the great coach in a melon, or the great coach in a melon, oji, chin a melon, or the Gonyawa. Cage will convince Abada. Or Guinea come as a comilo and the Igbo. Uncle the one. Uncle the one, Uncle. Ijele big one. Onye mukuru ko ye nyaku. Mana okoro ye am jim temu we no. Ti video bomba keep recording. Let somebody else talk. Ijele. Another angle we keep for time here ku maka ajuju e ku. Let somebody else talk please. Kure ku ye. Onye ku ye. One. Ya meshi on. Yes. I wanted to say something that at this point, I think Ijele deserves a round of applause because she's very, very intelligent. Before, I didn't meet Abade, but listening to Ijele speak now, Echegom the thing deep, marry Ijele Neku, because all these things started here. And at the end of the day, when you hear Abada, they will still now bring it back here. Meanwhile, Ijele Amadu, anything on Agano. A mom gets no convict. Yes, she don't know anything going on. A mom gets a bully. It's still in jail. Those are not defense. She has to be very careful because this social media is a very toxic place. I remember back at this fight of this widow Bidoru. So I was very surprised with Chokomilo Bia. I know Shamuji Bata. Now I see no Nuruditi Nisi Wakaya. That why we one person say that's not an carries of Abadadi. That is pure oppression and intimidation. We have to be careful with what we are saying so that we don't ruin things for other people. Who will him no problem?
Yes, I know what you understand now. My friend in South Africa, be a chat in Peter, see no kuma be go happy. I'm happy now. But if I'm listening what he's saying, I understand what Miss Lady is saying. Oh, be now about him. It all started here. Oh, when he hear your neighbor, it just should be carried along 100%. Come on, quote your chocolate. Àwọn àbúrò ọmọ ilé ń tà wọn kọ̀ lẹ́yìn gẹ́nẹ̀. Glory, now, Chocomilo, Bonyeka with a lawyer. Now, under abroad with a lawyer. Well, poor lawyer. I don't remember that Igbo. I don't remember Igbo. Now, your mic. Baby. Now, I'm not just play with here because why are coca? Not just play with here. Commission luxury fabric. This Lisha. Nke a second one. So do you understand me? Now, now Chocomilo, Bonnie go to lawyer. Lawyer. They can block well, use dress our phone. Come, let me block your ass. If I let all me guna barananga. Here, Japan Gamma agent give feed lawyer. Now, Chocomilo, Bonnie would a lawyer. Chocomilo would a lawyer as what? Ijele onwe ya nchi igwe ewekwa n'iwe ijele onwe ya nchi igwe ebe owu na gị na Chocomilo nọ in good terms now na Chocomilo bịa yọkwa gị mgbaalụ na gị na ya nwere issue now onye Chocomilo bịa ya mgbaalụ ka m buso video ya I know what is going on when I'm talking listen to me abụrụ m onye ala Chocomilo ha kwuru ka m mata what is going on. Yes, I know their life today. They made a video of over 2 hours. I know with that Igbo Bakara. What is going on? She said a lot, so. Why na haya chọrọ ka ịmara ihe na-eme n'ụwa nọ na tebụl gị ka ebute case for the first place. That's what I'm asking. Bịa onye na-ekwu ihe ahụ ala agbagbuo gị bịa Glory isi adịkwa m mma Glory ọ dị ka ịchọ ka ala gbụwa gị ọnụ mere ihe na-ekwu m kwuru okwu ebe a sị gị na ijela agbara ebe nkwụ ọ dị ka ị na-apụ ala ọ dị ka ị na-apụ He's not being the talk to. What's not wrong with one? Ịma na ihe na-ebute ya bụ onye na-ekwu okwu onye nke anyị. So why go carry this same again? Why go talk am now? Forget am now. You carry your mouth, they put inside. Wetin concern you? No go allow me talk. You don't do. Ima since I eji we bula bada si be po. Onwo zi ye mma. And all agreement bụ na Abadakwa Ugboji happier. Ehota, Abadakwa Ugboji happier. Na eche nobu na elu na court. Abadakwa na oya akwụkwọ na court bụ nwere right ịbịa sizie moto ya na goji ndị oji. Na oge anyị na-ekwekwa with the play wheel na juzi play wheel na ọzọ gbọkpọ ọhụ. Ka ezi ife ji wepụtezie na prison. Tegekwanti o, nwejo play wheel si ya ọsụkasụ ụgbọ ka oji. Play with ọnụ aka hoyaka anything. Ọnụ aka hoyaka anything. Ọ sị m na account la 5 charges. Legekwa ntị. Na account ya 5 charges. Ka ezi 5 charges account la bada ha agba ọnụ m. Akwa na unu na-eme yo na agonyo na-eme ya mara ihe na adla agide ko. The only charges mma mụ akaụntụ la bara abụ na oji wido ụgwọ n'ọkwa ụgwọ ji wido hapịa ka ezi ebe ọda charges akaụntụ la si wepụtawazie ịghọtago denụ nna ajụzisi okikere mgbe ọ ya apụta enwekwe n'ịdịze bụtin na ọgba mgbe feda bụ onye oge nwere feda na nna ajụkwasị feda kemgbe ọ ya apụta ọbụla na nwere ike ọ bụ 3 months nwee ike ọ bụ 2 months nwee ike ọ bụrụ 1 month nwee ike ọ bụrụ 2 weeks. Iya bi yogwam.
then play with Abamusemo. Now I can't hold ya 14 days. Now after that 14 days, don't go Rike, I can't look where ban. Because you get you a good log up. Because here could go name. So, Ije gee ntị ọkwa kịta ka nna anụ na because abịa m na-anụ na ọ bata mana bibi wuo ihe ebe a ọnwụọ n'anya ịma mgbe e butere na Abuja o wee ndị kwụrụ aka sisi ha kwụsị n'aka ha dụọ onye ahụ nso ekwuo n'isi m ka nso kwuo kịta aka m adụrụ ya adịghị obodo nwere ike ime ka o nweta justice mmapụtara ya ebe ọ bụ na ndị a mebere ife onwere ihe mma ha buru mata play wheel buru mata wee buru ife niile to Chokomilo. How this thing started, we have a voice call, 3 voice call, Mwa Nyawa, Shinemelem, which it was recorded according to her. Make I record them. Remember Zifani, oh go Kuloku, Naya Poye Fleda, also Naya that he will not ever involved in this matter. Oh Mugarasi, no. The Fleda is also dragging Abata. No, maybe open the market if they may and West Yamba. The further like Lokabada, the further is also dragging her badly. Mumerico Jue, no, be the welcome for the war happen. And the Chokomilo. Now, Buzi, everything. Nkabona hasi na ha cholo kamaro. What is going on? Because when I wake up, Emma, play will call me. That was last 2 weeks. When I'm semo. No, when lolo. Kebutela Abada. More beze turn against them. With the Baba Hasaga. Turn more against them. With the Baba Hasaga. That was last 2 weeks. To play with the Bamsim and Lolo. When some of they find high me, I'm not yak off for which means on a fukuzo. Because they won't have many for the tour. Now, Balam, Namama, Eba use Baba Saga. I'm no yours, cable boat, why you man, was in bad radibai. It's a most go widow. Now awareness in the widow kind of create. Konyo with the ego. Case in John go 5 charges. Ije against. Ije against. Naye nchoka imena. 5 charges go have ya go like time money na fight na. Onyi chelen. Ije naye imena. Omo case we follow na. If so many people now, all these people need at all go against you. You must some people be very wicked. Tusu wait achogo me gbara ka ngwa ijele naye imena. E ma na anyị nwa na. One say apụ na okwu abada adazi bịa mebe ọ dịka some people apụba. Ekwube mgbe adara agịbara abada ọ fọrị mụa bugodi ndị izizi mana ọ wee ihe mfụbara oge a mbịa wepụ onwe m fụ na ahụ abaghị bago na dị okwu mwepụ onwe m ịghọtago nọọ ihe Chinemere m amekwa nju ekwube okwu bikos o were ga anụ ihe ahụ obi ga-adị mma then ijele na ihe nchọka ime na udu di video mma bụ first person ga-eme ya ka iwee maa na mmụọ kwa adịkwa alaikikwa ebe a na-eme ihe ọ dịka emewere ihe ọzọ oru echi mụ akpụkpọ nkịrịkpọ ga-eme vidio jụọ Chokomilo ego in fact ndị obodo oyibo biko unu ewe n'iwe ka ezi 5 charges unjisi wee jide Abada amazi geenụ ntị na ihe anyị ncha niile ma n'ịntanetị a bụ na Abada ji ụgwọ manụ mpụtazi sizie nọ mbụ unu chọ ka anyị eji wee lelize Abada na ọ bụkwa n'otu a ịmakwa na ahụ abaghị bagopi ahụ ịghọta because anyị nwabie na-ekwu okwu ihe apụtazi jiri anyị na-alụ nga gee ntị onyi wet ị ga-apụta jiri anyị rụọ nga jide mmadụ anyị nwa na-efe iri nọọ ihe anyị kwutere n'ọnụ ka iji wee jide ya n'ego wudo o ji because ọ bụ na ego ka o ji ọ rizọt bịara ịba nga ma ọ bụkwa na o wego ebe adịgo kọt mmadụ adịghị eji maka na o ji mmadụ ụgwọ baa nga ka mmadụ nke bụ eziokwu mana echi nwa ga-ewepụtakwa ọnụ ọ bụkwa na ya abịa buru m si bịa burukwuo m n'ike ụwa gụgbe ka ezinụ 5 charges njisi wee jide Abada na ya ghọtazi 5 charges a n'ụnụ gugodile anyị the 5 charges na ọ bụkwa ụgwọwa na oji
kunka kaji wee jide ya n'ngwa anyị na ya aghọtazikwa nke bụ nọ mbụ ọbụla njọ tungeju wee abịa ande weti ka m bịa so ijele ihe a ngwa gị kịta ona ngwa gị ka m mesi wee bịa because atọbụ ụtọ si wepụ ahụ agoduwa ajụ ka m na-ajụ I go put am say na question why dey ask na chokomilo play with ndị obodo oyibo biko ka ezinụ 5 charges nnụnụ nji wee jide abada o wee ihe ọzọ nji wee kpụrụ onye a apart from na o ji wido ụgwọ ma ọ bụzikwa na o wee nụ ngwa na anyị ka anyị dị na-awe na ọ bụzikwa ihe anyị tụbara anya ka anyị na-anụ na ụnụ sizikwa nọ mbụ nchọ ka m ga-ahapịa anya ọ bụrụzie 20 years coming ka nji wee chọọ ụna wee hapụ abada mana dị wee kwukwa si emena the needful ọ ya akwụkwa nwaanyị wido ụgwọ ya mana aghọtazikwa m nke bụ na ejizi 5 charges kpọkịrịkpọ gee ntị ọkwa ịma na ihe awụ ihe lọya dere ede ihe awụ ihe lọya dere ede right ihe gwa lọya ka o delunu n'ọnya wa ka m na-ekwunu na geenụ ntị nne m and ịma na lọya ga-abịa sị and that we also maybe na-akpọghị ya or deny ya the thing is a charge a sị na ọ gwara ya gote ala is another one. Ile anya na comment section say people na-ede so many things so ihe ndị a wụcha charges maybe ihe ya na transfer ya dịkwu ya na Chinemere maybe na ọ na-agwakwa ya the money ọ na-edi na nne ka nkwụcha Lewis kwesịrị ịkarị ga along the jele Jelle, kudos for you. The wicked. Fine, eh? It's an umbrella. It's an umbrella, the widow. When I look at the woman, umbrella, the widow, can have dodgy. Umbrella, widow, can have dodgy. I see no baby. I see no baby. Ongo lawyer, ongo delu. Na choko bilo na ego say. No mgbe ha ji chọọ ka ga-eji wee lirizie ya. Ọ ka mma ka o ji save onye nne ya. Ezevugo m the voice. Manu de we ma ọ nabara Trump na nga anyị ụzọ ego na chokomilo manu de we niwe ije ifunu ga ebe eji maka na mmadụ ji ụgwọ wee baa prison mụ afunu dokwala azụ ka na-azụ for where wee baa nga maka o ji ụgwọ ijele mba anyị ajụwakwa ndị ahụ jụọ mba ahụ anyị ajụwakwa ha ajụ nke a dọrọ mma anyị ajụwakwa ha anọ m na life Chokomilo even the Igbo if they say that na she was ready to buy Ijele's lawyer ka ọ gwa ha nọ ndị ya na westerners na-eme something not already ego the lawyer kama ka the lawyer hapụ abada. That being said, we already know all these things, but why is the charges being hidden? I don't know about the widow. They are supposed to tell Ijele now. Lawyer Abada, that they were ready. Not that the guy Tinyaru Buputari ego go ya in presence of Abada or for Abada Nanya. That's what she said. I recorded the conversation. The lady said she was ready. He was a good over 20M or 15M mega badaji. Did they go lawyer? I want to have that Alechi. Did they go lawyer? A guy at lawyer. I want to have that Alechi. And yet, I cannot go to Egypt tomorrow. You go die from Nanto. Yeah, 3-4 days about that town. I want to have that town. Mark and do that event. All my support is for Ijele, and I'm proud that everybody is for Ijele. So please, I want excuse me. I'm gonna say about that lady. He was a 15 million. He make up Badaji. He make up Badaji. 15M. We'll follow your go Geji. Make it here. I'm gonna have that in less than 3 days. Come here. I can't remember made that event. Go lawyer, brother. Already can go. Don't hide Who's hiding under Ijele is worrisome. All the worrisome, honestly speaking. Hide under this thing. Well, look at the woman. I'm not a fan of Abada, which I'm a Abada state.
but nke bụ eziokwu dị mma una manji because of that ye na made una butuza na woman nke okay nna no as no bele nwa ya ugwu nwa dị woman ugwu how sure are we finally how about the no be nwa dị ugwu ngwa ka mụ anụ dan ka mụ anụ dan akọlọba ndị azụ so cheru Chinebele ndị ahụ oyi na ọmụ abada bere nwa ahụ ukwu anyị aṅụ fọm abada anyị aṅụrụ fọm ha na onye na-akpọrọ onwe ya ugwe anyị maka wọsọpụ so cheru ọkwa ifo ihe mfu na laịfụ chokomilo taa lapụkwa na anyị tọba ụtọ ka anyị wepụ na anyị ọkwa ifo anyị na-atọ ụtọ ka anyị wepụ na anyị agbanyere na ndị dị against abada ka ndị na-asọpọtụ ya adị 100 na dis tiktok na-ekreti awareness maka ihe abada na-enwe anyị wido adị 100 90 or 99 bụ against abada mmadụ mkpụrụ ịbụ amalite bụ ihe kwụnyere ihe ka ọ bụrụzikwa ahụ ọkwa ife niile ijere kwuo ebe a ụmụ ife ngwa unu anyị tọba ụtọ ka anyị debegodo anyị aside ife niile ijere kwuo ebe a ọmọ I came to reason of it nnọọkwa ka o si wee doo onwekwa onye bụ ụmụazị ka m hụ na eziokwu nobody be pikin again anyị masịkwa ihe arụ mụ anọgodo ọbụla na asị m na mụ anọ na life chokomilo this evening ebe dị igosi n'ọfa ya ekwu mgbe abada ya ejipụta ma ọ chọọ onwe nke ijere ka amụadan let truth to be said na ọ chọọ egoro ya abada ọ n'iri ya ọ na-eme ya n'anya asụgharị ego ọmanụ ya na abroad women country women na-eme things mana echekwa m na ihe anyị create gara awareness bụ maka nwaanyị wido abada ji ụgwọ ọkwa ihe mụachi ọ bụzikwa na onwe any other thing ekwu apasị ọ ga-agụ mana recently ekwugo okwu abada eche m na ihe na-ekwu maka abada bụ nwaanyị wido ji ụgwọ. Sugar is not an instigator. Facts ka ọ na-ekwu ya because at the end of the day onwe ihe mere abada they will still say is ijele ahapụzikwa ndị na-agba mgbe okwu ọ bụrụ onye pụtara glory wait aghọta m ihe ijele na-achọ ibido kịta zebe maka na the first time I could remember mbọsị izi abịakwuo okwu a bụ na obi ijele ebe a anọkwa m ebe a abịakwuo dị okwu so atakwa m ijele o anogo die for you otu a nkwuye n'iru m ekwuye n'azụ ya ijele fuwo oye si mmiri onwe ya mmiri onwe ebe ọ bụ na ijele agwaga anyị ebe a sị na since a wee buru abada ọ nọ na live stream eji eburu ihe na onwe ezie na infọmeshọn ọ na-enweta ezi ọkwa ịghọta azi ndị ya na-abido wee mebe ife na onwe ezi for ijele ikwu this thing nne ka m gwakwa unu vumkakwa mma karịa statement ijele enwe ka o yesi wee wurukwa onwe ya wụrụ biko onwekwa onye obi ya na-eri nke ọjọọ anyị ncha bụ ụkwụ ụmụazị anyị makwa nke bụ eziokwu nọ na ya chọrọ igwu onwe anyị kezi na-ekwuru maka abada wait ife anyị na-ekwuru maka cherun unu ewe n'iwe ife anyị na-ekwuru maka abada ịma na ekwugo m ihe abụ m onye ala bụta onye ala ya wụ nkwu okwu ome ịma agwa m abagasị ya na ife ga-esi evu ya bụ o nwere ka ekesiri eburu ya pọnsa kọmviti rio ya gwa ụmụ ya ka ụmụ ya pụta o nwere mgbe ụmụazị ga-eji pụta laif gba akwa ka nke nwa abụmọdụ hapụ imegharị ya ịma na efeda kwuru si na obegede akwa na o nwere mgbe ụmụazị ga-eji wepụta ebe akwa asị nwa ka ngụnwa n'ebe a na-achọ ịtọgbu m mụda abịa bee akwa ka ya bụ imegharị ahụ hapụ ndị na-ekwu akụkọ mgbe ụmụazị pụtagodu na pụta na nkwu onye onwe onye kpọrọ ibe ọ na onwe kpọrọ ibe ụmụ ya na mgbe polisi buje ya ebuje bifo ruo nke ịba prizin ụmụazị apụta yọba oge ndị na-eme laịfụ na-eme laịfụ na-aba mba ọ bụ na ụmụazị apụta yọba gba ndị a na-eme laịfụ na-emezina ife a biko na ya akwa mbụ na-emezi ọmị anyị bịa nka nsị na mọda biko na fansi biko onwere mgbe wi ọm anya ya ejite ọrụ tụrụ m gọta wee all mothers
except ndị na-achọ nwa achọ ma ndị na-amụtagburu nwa ma ndị ime na-esiri ike like ndị a na-ede akụkọ ọ mbe amụrụ nwa iget abụ m abada ege ntị na-aka mgbakwu na agwa abada prizin ahụ abada nọrọ abada mụrụ mgbe o ji apụta abada nwere ike ọ ya survive ya God mark my word if prizin egwetara wee jee na-agwala ya mgbe o ji apụta ịma na ihe uche na-enye ya ihe bụrụ ya ihe asịrị omerụ ka nkụ ma ndị asị na o buru HIV ma ndị asị na o gburu nwa ma ndị asị na o ji mmeri ekpere chọrọ mmiri ya nwụọ so nya many charges o nwere ike ndị mana agbara sị na everybody na-eweta petition ndị a na-abịa o nwere ike ọya nwa nke ọ na-efesi mụ na abada bara nga ama m ihe m ji anya m fụ ka abada batara ma hotel room ọ na-ayọ m biko ka ije ya uju okpofu na-agbawara n'ahụ okpofu iti na-agba ya ka o jiri m aka mmiri juru ya n'aka iwe ọcha m na-eji na-akọ ya nna sị ya na ọ na-enwe internal heat aka m ji ekọ ya ọnụ heat juru abada ahụ aka niile heat juru ya n'aka abada amụrụ amany days amany months o nwere ike ịnọ believe me or not please na abada gara abada might not survive it and aka m adụrụ ya ọ ya bụ unu mmanụ ka unu si aga n'isi ya ụlọ na-aga n'isi na ojego nga ọdụboro onye ọbụla mma a ka na-apụta na-akọ si gbuwe ka ọ nwụọ si gbuwe ka ọ pụọ n'ọnọgụgwọ prizin ọ gịnị ka ihe emechaa mmadụ buru ebe a prizin wee bụ sị inogo rest even na ịbụ mmadụ baa na police station 2 days ọnọgo na nga 2 days imeri gị enwe imeri gị ozuboro ụlọ ọkụcha 1 week ozuboro burukwe baa prison dọmbakwa ya na prison na-asị m na ọ ga-anọ 3 months olùdókòwò weekend ka m bịa nte gị chokomilo nke ụdị iwe bụ ọ bụrụ ihe a na-akọ n'onye chokomilo na enyi ya nwaanyị na-akọ that ego I want to know who is that ego ịhụrụ ihe ọ na-ekwu it can be anybody n'oge oge goro ya adị goro ya niile ọ bụrụ ya niile ka ha na-ego bụpụta bilions ọwụọ gị n'ihu pịa gị warning mgbe m nwere isi with more money ha they want to buy my lawyer ha chọrọ igorie the man change when they go ask more money na the man change ihe ya bless na look face o change ihe ya ọ na-esettle isi ibule ego bi lawyer ka ọ ga gbuo mmadụ te maka onye ọrụ dị chebe echiche nwụọ nwaanyị a na-akpọ ego mere arụ mana don't thank God na-eji voice note ya ka ọ kọkọgodo na abada ịmagbo na ahụ bụ na chokomilos wee jidekwa abada tekwa na obubuti ya mana ụlọ si n'ọnụ ya unu jidere n'isi ji eji voice ya ka m plekwe your voice maka ọkụkọ abada ị ga-akọwa ihe ọ pụtara n'ụwa na ha hijack go the case. Yes, ọkụkọ ya ọ ga-akọwa ị ga-explain you must explain ihe ji mme nke ọjọọ comment section. I don't think you people understand what is going on. Anyone know we are not a fan of Abada. We are all for the widow. But at this point now, all this is another agenda and a fight that we don't know about. So all back and Obute Oku this widow. Jezia Azu, there were five charges that Ijele is not aware of. Ijele that started the awareness on her page. I don't think you people understand the gravity of what is happening. Support Abada. We did not say Abada pay your money but what is the 5 charges? What does it entail? Abada una ya hapụ kujela aka. Abada na laga buru ota onwe abu kedi geni m na Abada nwo. Kedi na geni m na nwunye me that woman. So under the umbrella of widow.
Fazo, na abada si na 90% of ụmụ anyị Igbo bụ HIV. Nna eso ọmụ na ndị ahụ. Eso ọmụ na the 90. Ihe abụọ na-akọrọ onwe. Chinemekwa gị jekwuola abada o. Ị nọrọ na your house set for abada bịakwute gị. Chinemele nọ na your house abada bịakwute gị. Na nsị George so ikwu n'ihe ahụ ịchọ ikwu no talk that thing. No go that side. No go that side so. Chica, calm down. Calm down. But we never reach. We will get to that stage. We never reach. Also, can I go that far? We never reach. I'm trying to get there and beg you. Anything can happen. We'll get to that stage. Abadafo onye mmiri na-eri bụ onye ọfụ okwu ya anya. Abadafo ma ebe mmeji nye 1000. Kedu ebe abada ya afọ m nye 1000? So onwe ihe ijere gwawa ebe a. So onwe ihe ijere gwawa ebe a. Ọ sị gị, we have not get to that side. When we get to that side, we will know. So hold on for now. Yes, onwe ihe ijere gwawa ebe a. You still want to persist. Sugar baby, they cook with you on because mama calm down. I'm where police again as well. Calm down. Calm down now. What catching on me? So they not your baby. So calm down. Calm down. Calm down. So can I go do? Can I go do Jeba of course? Can I go do her? My mother. My mother. I told me to call my mother. Not one ever now in a baramba. Imionia consoles, Colabadano, or Bogoteba. Imio, it's not like a attack man on a private. Mimio Colabada. Who is that? So relax ya. Calm down, go. Calm down. Obi adụdụ so mma. O nwere onye obi dị mma. So calm down. Ọnwụ Anambra ka ọ nọ aka ebe ahụ wee kwuo onye ụla. Ndị dị ibu abada anwụ ụla join anya. Na nke eji. Ndị jere ị ga-amakwanụ na-ekpere your fans ekpere ka anyị na-enweta tu dị common sense inwe na common sense gị ọ dịrọ common. Ka your mind dị aga. On another frequency. If I ever common sense now, common sense. Ijele makwana we senator na boss senator come Bemure Bruce or small person. Ijele common sense the small. Ima na ekwie na. Common sense or the common. Common sense wisdom. Uche. Anyị nwere eche n'elu. Gụwa na-eche n'ala. Ebe people lefere anya. Ijele create awareness hijack the area. Ndị nwezi no ya with the thing. Oge butu mu ka m bịa na-reason ya from another angle. Si na ihe akwa hijacking no, ndị a hijack go case and ije ni diri tiwekwa mkpu. Ka ụwa marakwa ebe ọkwụ. Which is correct. Ijele pressure na create kwa dị mma. O nwere ike by tomorrow now after those charges na n'ihu akwụkwọ. Just that he had too much pressure in amount. I will suggest that the same energy we see you where be eba, Sigi Wagi Habada, Merinyabia Kweba, Wagi charges LA on Abada. If public, yeah, on a team. Can't get snap fair and as like that. I don't know now. Baby, the Tanya, Imana, pray with now. Pray with. They pray with. That way, I could police jail. I want jail alpha. I'm not going to jail. I want na internet. Ijele she come with this spiritual human being or self. My man, they play with him. Man, pray with someone on the deal with only Newi. I'm not going Newi. But hey, Margot. Play with somebody with hot temper on the me walk. And they play with me, or I like it equal. Sonya Neku, Sonya Nano. So, more I like it, I'm the Pacamana ham, coming a wasiba. Because in one those charges I can't tell you. Play with because they from him no charges I can't tell you. Period. Because no, ne put up better table mobile, no widow. Only Lego widow. Now, I'm going to call Chinemele.
machine emere m na-eme etu a na-eme una why like 3 or 4 occasions where I no go here play with, I go say make I call am. I go call am. He go see my call. He no go pick am. I brought somebody where they call. All the money I play with my child conference call. I have a number, but I've never one day called her. I've never one day called Chinemele. You get now. Oh God, I want to go over to warm phone ring to check from here. Phone ring to check from that. Play with a family saying that Chinemele more. Instead of my floor, they call, but I from the call, but they didn't call back. And because some she has boy, I walk way to Blue call, Napuzi, and I'm going to come maybe. I've now one day boy on a phone. If you can't believe I made people one day mad, not in the minimum 5 million, same mookie in them money. I won't go in him. Come on, okay, we more energy to an Abataria war. Can't you put to that act and put to no 5 million, say I eat one night water. You got to go. Now, after all said and done, you're not watching the million can enjoy it. Would they buy no half for column? When they would not when you're the number. I don't want to talk too much. If there are so many people who telling me then you 5 million, million a million. Am I not again him? Some of them will get you. More money, more money. Go. Others no. Some things they give me money. Some things say they give me money true. Then the comment section say you mean they don't give me 1 naira, but they make me but when I make I wait in a good. I will not create awareness or no stopping. Or you million. Okay, for Jesus Christ, in the comment section now. Some of them they think say they give me money I chop them. But they don't give me. I make before they drag the man, the matter, they create awareness, they go. People will not stop. But in this money day, so they create awareness, they go. I can't say long. We just have some go charges. We book a prison. With the chocomilo and the ego. I no go work for this app. Go scatter. That the same lawyer where they take come. Peter, they constantly calling me. I go drag them on those lawyers. I go come. Make I see that lawyer where they give billions. You see that lawyer where they give billions, where go convict about that. That lawyer go see where you come in tell me say, my nyash the smell. My nyash the smell. Say I carry big nyash and no watch am. That I forgive when you call you come forgive, you know reach your mind. If you reach your mind, you know go take play away, make you know the let me know what thing happen, how the matter take go. This thing na team up work when they carry me out. They carry me through me. Now this is the same. You know say as in I been really tell me this kind of thing. Come personality when you tell me now I in the work. But I no care. I no care. Make putting me tell me work or you know work. All I know is that anyone we no good, we gonna talk am. We gonna talk am. That bad one, we go fish am out. When I plan, we go scatter am. You know go spoil my goodness. Amen. Scatter am. People. My hard labor. In church, where they wait to make God bless me. You come bless and you won't come carry me, go cage person for inside prison, inside clickly. Say who die? Say person the whole money. Share the money about the whole. We make on go keep them there. Eje no ye job. Eba unu deberie. Or wherever unu debere kola oya ko boji. Hello. Eba unu deberie ko ga ko boji. Organ na prison ko boji. Or the job
unu si die ga-achọ ego wụta ọ dị egiji ụgbọ ịtapa marụ n'ike ịta marụ n'isi eze hụbụrụ mata wike mmezi nsị chokomilo hijack ya this matter ka o wee suppress ya abada because abada kwekwere bụ HIV ịkpalila abada ịgbara abada onye ohi ebu mata abada bịa na your table ejiri ọwọ hapụ ịkpọ ha abada jụọ ya imego interview with abada ebido kpọkọjuo ha because you want to create view ebido kpalebe abada kọwa abada all sort of names abada kpọganugo onye ohi kpọganugo na ibu HIV ọgwa na ibu ọnya na-afụ gị ụta nya na-afụ gị n'ụta n'edo na ego ma mmadụ ife ọ na-arụ n'obodo oyibo ọ nọ na soshal midia na-ezuzugharị ama ọ nọrọkwa na di ka o mekwuola di ya abandon maka ọnọkwụna ihe abada na-arụ ka Chokomilo na-arụ ọ bịọdara ụmụ nwaanyị separate ya ha with their husband o separate ya ha with their husband omeba na-eti Chokomilo power ifuru ka o si wee gletizie ya ebe opposition gụrụ Gentle G na ifere wee ju m ihu o wee sị Gentle G ihu sef power na mmadụ ka ebu imagine Gentle G ọ na obodo oyibo ọsị Chokomilo power ego power obi power ọkpọcha ndị otu ha na-anọ na bọksụ ahụ Gentle G was even the last person ọ kpọrọ kpọcha ya wee kwuo sị Gentle G ihu sef power na mmadụ ka ebu meaning what Gentle G nọkwara ebe a na-aja ya osi eze n'elu ka esi wee gịnye power gịnịzi na unu ebute gị n'ịgwara na ọ ga-eyi akwa akwụkwọ mana o yi gị akwa akwụkwọ ahụ ego mmadụ gị na apụ gụ na Chokomilo mmadụ gị na apụ Chokomilo echi gba chere m echi David ahụ isi m na ike m na-esi isi nye ka mmeji bupụtara gị ka otu echi vidio ahụ isi m na ike m na-esi isi na mmadụ asị ike masa I never delete am nye ka m ga-eji bupụtara gị because the law need to sanction you very well. Ka e ga video ahụ iji ọnụ gị wee gwa m ka a maa na ihe ịgwa m na video ahụ na ihe abada mekere nke kanụ kedu nke kanụ gọọmenti ga-eji wee gị na-agagharị akpali ndị nwunye mmadụ achọ ụmụ nwaanyị nọ na di achọ ha na di gụ na men irego na dị na mma gụ na ụmụ nwoke ọ na dị na mma that video ahụ esi m n'ike m na-esi isi o ichere mama the reason why iji bịa ka mara mezie ama m your plan iji go Freda ya kpọọ m ka m bịa ka m wee butu those videos but sorry I'm not going to take it down ị mara isi na idere m petition na-eche gị mana m afọ ọrụ ị ga-akọwa go explain ya so I support you. Ijele, please, I think you owe it to your supporters to explain to them because these people, they are not understanding ABC, Abia, Mobu, where you are going to or where you are coming from. Explain to these people, Muawata Gogi already, but they don't understand. They think you want to switch sides. Ijele, I go see everything. Come on, when you go. When do we literate? How shall we get that? That is what I want to say. Everything. Here are people that hate Abada with passion. But let me tell you, if it is yellow man can't get to energy. Abada ugono aro metelumu. Also, when we convince him on my home, I'm a man. I'm a your job. Can you have a melon can leave for me? Organic have a melon. You wouldn't put on cousin over. Organic melon can leave a melon. Away in Nakawaron. Niam one Akawa, but Niam Jiputalo, where the Lagaba because why we do Ojugo. Kamala Kosia Kubogia. All that you Explain to them, please give me time, let me talk. So, in the beginning, Ijele Putaro, na dragi Abada, after the problem happened in a police station, it was her own personal battle. She never recruited anybody to come and fight for her against Abada. Ono ne kuruwaga ihe basarie or what transpired mgbe ha gala Abuja. That was the time Play Wizzy Biakuterie called here about Abada, about the widow Nego Haji.
Ijelena said, no problem. I'm going to take it upon myself and see that this widow is refunded. This is Ijele's thought process. What kind of thought process is Ijele for Abada and widow for refund? And me, I am a staunch supporter of Ijele. I do not care about Abada. One bit, I don't care about her. Even when Ijele said to law with some people, I was begging her. Until for Abada, God forbid. I told it to her. I am not in support of Abada. The issue Kita Duna is that some people feel Nahaji go Nahaji power. Sizina Azuje hijack the case. They went from the back. In my year, this NSAS protest, people came at that time, they protest for good governance. Some touts, Sinazu, J hijack here, Bawa Bende Madoko, Bawa Shop Oko, Zuruwega Siende Mado. It is a criminal offense. Now, Zim, Apugazi Ijele, walk Wazie against Abada. Ijele now don't know anything concerning the issue. She don't know anything concerning the case. Owezi Hana Kowatalie. Okay, today na Ijele na no na Abada Abagonga na high level 5 charges against her. Are you not supposed to carry Ijele along concerning the charges? Ko marakwa no ihu no pakwaru kunu kanemezi kunu emewegi ihe ozo. You have to let her know what you people are doing because when you obuna mela Abada kita, onye obuna sepu aka. The whole world man bad na this Ijele platform ki Abada bidoru. Ijele ka ya na adokase. What will be her gain knowing Yemela Abada? And she was not informed or carried along. And now Abada Mbo Uru, without her consent or without her knowledge. What is the guarantee? Yes, the widow has not been refunded, but Chokomilo na the other lady Igukulo Kusino na the matter de nakaha no mwe halaikere ka Abada yeji pota. That is a careless statement. Because it reeks of bully and oppression. We are not for oppression. I see that Naneji de Abada to refund the widow. Yes, let them tell us the progress they have been making so far. Abada Sinoya Haku the money. Did they give her the opportunity to chota the money? This is what we should be talking about because we are the ones in Nigeria. Abroad, your data. Will you come out? Can you stand? Can you defend what is happening? We have to be careful. Ne think you could strategically. Everybody goes, I say, Ijele is trying to say this is not her intention, it is not her wish, she is not in support. Now, Ane Kukita is now that we are hearing that they labeled 5 charges against Abada. What are the charges? Is the charges secret court? We need to know because everything started here. The same way since we be there back or nobody is afraid of VDM. When nobody did anything to be afraid of VDM. They think we are against oppression and bully. I know because of the widow. Let them refund their widow. This is what we are here for. Because it is not as if there is more to it. We want to know the things that are still involved. Kaimarukwa, is this what we signed up for? That's what I have to say for now. Power. Okugamaka. Bikon. Pa na-ekwu okwu ya bụ onye Abada ji ụgwọ bụ Chinemerem ka a na-ekwu okwu ya. Another charges against the Abada, 5 charges. My own concern now, my own personal concern now, Biko, information reaching us buna asina Abada 5 charges. Biko, Kai minus go do ego widow na the 5 charges. The remaining 4 Biko gwana yi obu. Makobuzi fayi no no pakai neme. Obuzi ya pakai neme. Iya ipu makaya we bia be ego widow. So therefore kebo sizi Biko gwanu na ya like neme Biko. Ifayi nunu kubu ego widow.
We all started this journey together. So we must get the end and we must be transparent. Unu see no 5 charges and you kwete go na ayako 40 million. What are the remaining 4 charges? Unu wike wopo afi jele ne. So that when we meru tomorrow, or we go ya bia owa wani mada afa don haribia. And a kwoku life and death, but anything can happen in a second. Or when you dream do mwadi bianaka, anything can happen at any time. Gloria and again. Emi jera broka etinya abadananga. Emi ya woka anata Diego. Yes. Right? So they are derailing it now. And again, because I'm near 1.3k viewers from now till tomorrow, I will be watching Ijele page. Come for video ya drop because Ijele drop na lana agwabe 4 charges or 4 ejwe detena ba ejwe tupu ya bada nga wono biko onwe mu ese bugo ko onwe ku ihe gbasara m akwachago m aka m chepo Ijele nsogido na ala YouTube echi tuka mpozi etura tomorrow niile Ijele abịara sai ngwa nekwa ka o si ado nne m ewepugokwa aka o amazikwa m thank you. It's really my power. Thank you. One question to you because only been no yesterday. So I need na only loan your ball us. So call us in a book of one opinion for now. Yeah, but the network BAGA, yeah, network, I think. They are only a Abada warrior. I don't know who you are, but I will advise you to leave this place. Only a Abada warrior. Mono na akwa. Mono chukwa na mono na akwa. Only a Abada warrior. Bring me up. Leave this place now. But teacher can bring your up. Only show you people. I think when I'm mono because no way. I don't know the whole social media from no na try and force. I don't I'm scared of people. I'm not only making Chineke nyere maka. Ebukumu mmiri n'asa gwago n'asa. Ebukumu mmiri n'asa gwago n'asa. Ana so onye mmetimu Chineke nyere maka. Anọ na on God na n'ọnụ. On God, in Apum Nono, are you not a bully? On God, in Apum Nono,
Are you not a bully on God? On God? I am with the Gunugi. I will get through your page. We know your sister. We know your sponsor. Like I've said, in Akumono, I convicted about that. You will be on God. You posted me HIV. You also they post people HIV. You they post people HIV. I'm not here to attack you. I know they fear make you attack me. If I must bring you up, you will go and change that name about that warrior. We know they do war for here. Here no be war. Go and change your name. If in a 1 week it could take you to change and you go wait. After 1 week it could come. I'm not bringing you up here. About that warrior, you can't come up here. Make them no go to say, and they bring about that people. When they come, they find them. Me, I don't know stands. I couldn't hold them on. I couldn't hold them on. The people about that warrior, they here. Now, when I put up for clicking, I'm going to get look I say, now with them do job on my page. I can't do that. I know they betray people when me and them stand. Hello? I know they betray people when me and them stand. Now them they betray me. But the same way about that betray me, where them betray me, my grace go disgrace all of them. So if it is because they talk within them do we no good for that, make I give you room, make you come here carry about that warrior, come here, they talk nonsense, or go finish your life. Because now put about that for prison. Imagine God calling my name. That's stupid. That bombastic element. Open us in August school, no go how. Keep on time go see corner about war. My year, open all my year. I'm not gonna epugam in the favor of Abada small. I know they their side. Or consider na parliament. But because na Igbo na cocaine, Alasha go your board. Almost your name. Igbo jidero body Alacha. But the way I'm to go to. Owana parliament. God lay, adore, hapalegam. And they cook like yam. They cannot like me. What I'm asking, why would ego, Jewessy, no until Moji Shoka de Japavada, on your call? That is what I demand. And I am Zamia. Whatever they are saying against me, you don't concern me. Mana Injekatama from Monago, I am with them by Kusare. How a woman saga? How a woman? How a woman saga? How a boros saga? How do I do about this? I have done millions ago, not women say. Lord, you know, how they will contain a private, we'll take on. We'll take on. So, if you get your account to go, you did about that warrior. You know what another account, you will have to bring you up. I will not put you to a go chin and then war on her to war. How much support on machine will not get her money or they possible? She must get her money. I wouldn't they put things there. Since I only take and do daughter. Yeah, the one. Unless was going to come there, maybe. Unless more just one care, we put it, Kojebenga, come on, hey, I have one Ghana, but I want to know now a chocomilo, na ego, John, how we post it, na abada, no, how you Mbabara Geju Epota, a man I can't so dear, not to go of Ajay to Lefi, a Kawaka Mara, Kabota, because in the mother will come about everywhere. Okon Punani. Okon, the year you talk, the year you. So you are can't also, it's a Wolubia. I've been a David Bloom about that warrior, Monaga Aku. Now, that about that warrior, I've been a page, maybe a man go Jaya door. Ekwensu adoro ekwensu is a way course my big kubana you better have HIV you better to come HIV who is not HIV in answer that one is to put about in problem so it's a going to come and I'm going now what you come now on God form half anyway I'm going to have fun I'm going to why you to come your job I said I'm on God job I don't feel on God Emma, had your car on their side. Had your car on their only side. Yesterday, when I fell about that guy, I got picture awareness.
She posted it, Ijele power, and Feda power. It won't make the stand on your side always. Now, when I see the one I know like, I say, make I talk him. Now, when I know what make I talk him. The one no muji, I fight today about that because ego ji with konyo with the agree. Go will go with on your with the agree. A back I'm no. I'm not many judges so which go away go to that. Or not koya won't go when I hire pussy. Oh, there, Nana, Mamudu na meet me no nda na-eso nda na-eso akpọ mama dress ya gụ na onye kwu ijekwuru ndị be ndị agije mama si na onwe ya na-abụ ụkwụ nọ ya na chukwu biko onwe onye mụ na ya na-abụ ụkwụ onye mụ na ekwu chukwu mụ na chukwu mụ na chukwu okwu onwe mụ na ekwu in this case now since you choose Chokomilo than me you guys want to use me and you don't go work you don't go work you don't go work the power. Good evening, everybody. Ijele, but don't you think they will feel imegaya because you're not getting the information? Don't you think that's the way people will see it? Because I'm not getting the information. Hold on. Because check and pause saga. Hold on. Because you're not getting information. So they might feel because now I dig get something and which Chelu. Okay. No, nobody's saying. Nobody's happening. Let me. We don't hide the bottom information. 2 weeks, Gambia. 2 weeks from now. How we don't hide the bottom information? 2 weeks from now. Of a mem lose your appetite. Kushna. Oh no. Now, I hide them information be with me. Yesterday, I was going to finish so me so haje. And I forgot the verse earlier before now. How can happen when I'm to go back to in the information, a bruga bada. Okay, let me tell you this thing. That is one of my boss, my person, Kosi Kamala. Before me, we don't hide the bottom information. That was Ogemona Zeni with the problem. Ogemona Zeni with the problem. That lady called me in the midnight, and that lady was the one that gifted me this universe, Kamala. Unukosema Kosi Kamala. Nedum universe. That lady from 1 midnight. We say Ulana. We say Mbiko. Mpona Kesia. Don't forget that Nagba Monsoon no more ndescend ego Kampona Kesia. Don't forget. So when lose interest na this matter. But with that lady on that Kosi, Bombam Semo, or Bom Sim, Kesi Ulana. It will play the voice. Mokesi Ulana, where you are Mbiko. Namunga put this month, I'm all over here. Nam made a content age, madam. And the next day, Kabeleba make content. He put the money. I contribute to Lego. She dropped 100,000 for the person. I not be today. Came to hide the bottom information. Let me tell you, and I will tell you the reason why. Only by a Siburia, everything over there. Let me tell you, I love them with evidence. I'm coming. Let me call somebody because here was all this information and I hide them